so pụtakwano. Asị na gịnị? Later tonight make we meet for my che. Ayo mo one loco. Chineke bunye mbekiri. Ayo mo fitness. Chineke Ngwa n'iyọrọ nwa ka ego Chineke emego mbata n'ihe a na-eme taa. Eziokwu ego bekee ego ejeje mba. Ego ndị Igbo ji eme ọnụ. Ayozi na ọzọ na ma abatago n'ihe omume nke taa. Egwuregwu ka anyị kpọrọ nke taa. Ngwanụ sị ka anyị gwuo egwuregwu dị n'ime ihe a. Opikigo kọlọ ya mere ego bekee ji n'ọnụ oche eze na-asị ngwa bịa ka egwu egwuregwu ọkwa ịnọ n'ahịa ịnọ n'ụlọ ịnọ n'ụzọ ebe ọbụla ịnọ ịmagoro ibugo ya n'obi na ego bekee gị ji eje mbe gị ji anyị ise gị ji abezigbo mba na-asị gị bịa na ana m ekpe ekpele na-ayọkwa Chukwu Olise ka o si meele m ihe ọma ka o mee gịnị ka o mekwele gị ihe ọma ihe ọbụla ị na-ayọ Chukwu ọ wụ eziokwu na ihe fọrọnụ n'ime ara awụ ọnwa anọ tupu anwa ara abịa na njedebe mana ihe ọbụla ị na-ayọ Chukwu nwanne m nwoke nwanne m nwaanyị jisi ike yes I brought with the spirit of the Lord it's in the mood it is moving ngwa na onye ahụ nọ n'azụ ndị nwa ka m na-agwa Holy Spirit sabago m n'ime now ihe ọ sị ka m kwuoro gị ewu na ị ga-enweta ya ngwa na-ayọ na-abịa weta onyinye gị it is okay it is alright ngwa nnọọ n'ihe anyị na-eme taa egwuregwu nke ahụ Nganga Igbo Radio Show na Hot 93.3 FM ndị be anyị nọ wiyo nwanne anyị adọghị gị ilu based on Nganga Igbo Radio Show Hot 93.3 FM sọsọ n'ebe a ka ife ụtọ gị dị na Lagos Hot 93.3 FM redio na-ekpo ọkụ redio na-asọ pom pararam si gị onwe onye nọ gị n'akụkụ okay achọzi ịba na nke egwu taa ngwa otego ịchọ iwepụta that your album give it to the people now achọrọ m igwu egwu Purchase your tracks today. achọrọ m igwu egwu n'ụwa nsị gị na achọrọ m igwu egwu ọkwa egwu ka m na-agụzi n'ime nganga na Hot 93.3 FM achọrọ m igwu egwu ị chọrọ igwu egwu achọrọ m igwu egwu okay achọrọ m igwu egwu okay ngwanụ so ndị mmadụ a na-eme ya na-respond si chorus ngwanụ gwa anyị gụọ n'egwu ị ga-ejizi onye ile just na-agụ ya nna chorus ya gụọ n'egwu achọrọ m igwu egwu gụọ n'egwu achọrọ m igwu egwu ngwa na-agụ n'egwu nwa ya fọsụ ngwa ya ngwa achọrọ m igwu egwu ndebe anyị ndị anyị ji eje mba ndị anyị ji eme ọnụ ndị anyị ji anyị isi ihe ahụ Nganga Igbo Radio Show mana nkịta wee egwuregwu si na anyị ga na-egwusi onwe anyị egwuregwu izuka lara ala ka anyị bịa eweta ihe egwu dị iche iche ma ndị agụrụ egwu marriage ceremony ma ndị agụrụ egwu birthday celebration ma ndị agụrụ egwu dị iche iche nke taa ọ ga-apụ iche ịnọ ebe ọbụla ịnọ na-ajụ ka ihe anyị ga na-eme taa ofu ihe ka ị ga-emegodi first ofu ihe nwa ị ga-eme ewu gịnị ibute oche gị ịnọ n'oche eze gị ịtụkwasị ofu ụkwụ n'elu nke ọzọ si ngwa ndị be anyị let us go there ime nwere ihe dị n'ime egwuregwu nke taa si gị bịa anyị nso ka anyị mee gịnị ka anyị gwuo egwuregwu a ihe anyị ga na-eme dị iche iche ọ dị iche wee bara abara wee juo ala wee na-asị unu ndị be anyị n'ọnụ ala ka anyị gere nụ egwu a si n'ọnụ uzoro pụta anyị gere egwu a pụtazie anyị abịa kpawazi ihe dịrị anyị taa maka gịnị ka anyị na-eme nke a maka ihe anyị na-eme taa wee egwuregwu onwe ihe dị serious n'ime ya anaghị eme nke taa
ka ihe anyị na-akpa maka ya taa nke ọzọ Zoro ka ihe na-ekwu Ngangi Igbo Prime M na Zoro na-egwu anwa nna ịkpata ego n'ụwa inwe ndị oyi ga-adị iche iche ndị ga na-abịa na-asị gị ọkwa ma mgbe ị pere mpe nọ anyị na gị so too ndị gasị gị n'ogbu a ka ịma onye iwu ndị gasị gị nye anyị nke a nye anyị nke ọzọ mana ofu ihe ka mma ihe ọbụla ọ bụ nna akpata ego n'ụwa nke Jizọs a kpata ego ya imegide tie n'ụwa jiri trailer ya contain mgbe onye tile etie nwere ọsọ nne m na buru ya ebu ego mbute ifu ebe a na-akpọrọ oke ọnụ ụmụnna ka esi maka dama na-ekpube okwu ya ọ na-aka esi na-erefe gị na ụmụnna ọ gaghị eme kise nzizo ahụ ọ gaghị eme kise nzizo bute ego ngwa ka anyị kpaa ihe dịrị anyị taa ka anyị gwusi onwe anyị egwuregwu eme egwu agụ o tegori mụ na nwunye ọ na-ekwu na anyị ga-aba studio ọkwịrịnụ now apart from that nwunye ọwụmasị na oge niile anyị bịa anyị na wax kwa egwu na-eti egwu dị iche iche back to back a hit kwa is a hit back to back mana nke taa ekele ọla eke olugo gị now ịghọta ihe a ka anyị ji wee kpọọ ya egwuregwu olugo gị now irizi ya ụtọ ọnụ ịba n'ime studio maka apụta o nwee ike ọwụrụ Prime M gụrụ egwu nwee ike ọwụrụ Zoro nwee ike ọwụrụ Fino ndị be anyị egwu ndị be anyị nacha na iro now ị na-ege yi na-eti sọ mkpu na nna nye m ya egwu nke ọtọka nke ọzọ echeta mgbe anyị kpọta Prime M last time onye ọbụla na-ekwu otegori anyị na-anụ gị ọwụ Prime M ka eji wee maa gị mgbe anwa now ya n'asụsụ Igbo ugbu a now ugbu a olugo gị nna nke akwụkwọ egwu ọzọ kwenugo ya ka a na-eje asị na mgbede ka eji ama dike egwu anwa wụọ na-akụ na redio gị ị na-ekwe n'isi na-agụpụta ya ngwa taa egwuregwu anyị ga-egwusi onwe anyị bụ na ị ga-abata n'ime ọgbọ ị ga-abata n'ọgbọ gụọ egwu anwa ọwụ ka chọpụta ya ka ọ na-akpọ underground which is ajụọ m ka m kwuo nke ahụ ga-awụ nọ nke ha na-enye ndị mmadụ orijo mana ị ga-agụ egwu anwa ka ọbụla ọsọ gị họrọ ka ọbụla ya wee egwuregwu anyị ga na-egwusi onwe anyị taa 08182426591 08182426591 egwu anwa na-atọ gị ka suga nganga enye gị oge ohere bata n'ọgbọ gụọ egwu anwa enwe ihe dịka oluma anaghị atọ ụtọ bịa ka ị gụọ ya anyị na-abịa Somebody need to hear this one. Okay. Hustle we ihe na-ege ugbu a ọ ka nọkwa na-abata n'ọgbọ so bata come and hustle. Stuck it to It's Bami on the beat. you wear the sock best no say me leaky cause Shy. I see the follow blind man they say you ready to love. Ya. As time they go, no remote to pass. As we dey wire the house, I try to dey cross my now. Time TikTok. Organi which kind heart Be this. then they beat mama for house you pay 1 year for. Ịmakwa ihe nwanne m nwoke. Hello. Hello. Hi, Ehioma. Hey, ọtọ gị shegi. Shey you get this sense. Nwunye. ezigbo papa wa Nwunye. ịgba mgbam Ka ekesa anyị ahụ dị anyị. nna ntụgharị ka ọ na-atụgharị n'elu ụwa Ego dị eji. Pounds and dollars.
Now you take it to say, oh, dear, now. Bala. okay. Can't go there with you, William Dixon. Can't go be money. You say, I go back and wait. I do not find you, yeah. I'm a neighbor coach. What I go? Clearing the voice, testing the microphone. Can't get with all Boko Testing the microphone. Can't get you any B. Would you? It's no. Onye meti onye mụwa onye mụwa echi dị ime nnakọnam nwanakọnam enyakọnam akọkwara nwaanyị a mụọ nwa ka echi dị ime onye meti onye mụwa onye meti onye mụwa onye meti onye mụwa echi dị ime nke a ọsọkwa n'egwu nwa. Maazị egwu ga-edubago m na mmụọ. Egwu ga-edubago m na mmụọ. Ọsọkwa. Na-apụzite nsị na Egwu a ka iji enwere obi aṅụrị. Ọ dị mma. So egwu a na-enye gị obi ụtọ. Ọ na-abụ ncheta ihe mere pabak ndị echete na iji m na-akpọ n'isi ụtụtụ obi ma na-adụ mma. Mana maazị si ka m jụọ gị ọwụ na-eji onye isi wee gụọ egwu a ị ga-egorokwa ya? Oluga was special one in town. Ụdịrị ya adịghị n'ahịa. Olu ma ya asa ya mmiri ka mara ka ọ enwe ike pụta. Onu ga-asa efọ ihe Buna Boy na-achọ achọ. Buna Boy na-achọ onu ga ebe ka nye nọmba ya. Nọdụ mma jara nwoke dị mma. Grammy Award winner Maazị. Nọdụ mma. Ihe ka na-ekwu maka ahụ egwuregwu ịgụnwere ihe egwu anwa wee na-ege ya na-eti yes egwu a na-enye m obi ụtọ. 08182426591 wakara ekwentị anyị. Yes, ịbata n'ọgbọ egwu anwa ma ị nweta ya ma onu gị ọdụ ụtọ ma ọ dụghị ụtọ ihe anyị chọrọ ịnụ bụ egwu anwa ka o si n'ọnụ gị na-apụta. Okay. Ngwana osi ka anyị jee gụrụ egwu ọzọ nke a ga-esi n'ọnụ onye na-apụta mgba ọsọ ka nọkwa n'ọgbọ gịnị dị ọsọ let's go. Money go bring them come. www.hustle.com. Obi oga boogie ever you see thy kingdom Come. Hey brother big body cash you. Money go bring them come. www.hustle.com. Obi oga boogie day but hero see thy kingdom. Nna tupu iburu ọga ihe abụgodo boy malitegodo ofe ebe na-eje ọkwa ịghọta ị ga-amalitegodo ofe ebe wee ya nnọọ nwayọ na-eje wee baa na Obi was once a boy. Ewozie gịnị ewozie a man. Mana nke anyị na-akpa taa isi m ka m gụọ nke na-adị m ụtọ. Egwu ahụ na-enye m obi ụtọ mma agụ ya mana mmagụ ya ugbu a oge m meji agụpụta egwu nke m na-enye m obi ụtọ wụ na anyị lue mgbe anyị ga-emechi ihe omume nke taa mana tupu m agụọ nke m ọ gị nwa ka olulu ugbu a. Yes, ekele ọla eke ọlụ nke m bụ inye gị dị microphone enyego m gị dị microphone si gị batazie n'ọgbọ. Ọ dị ka ị na-ekiri Man U na Chelsea ọkwa ịghọta na-anụ nna nwoke m akụtakwa bọọlụ a ka o si wee kwụọ bọọlụ a ụtọ ọ bụrụ ya wee gaa na defense si na defense wee baa na ọkara ịkụ mana anyị ekwenụ gị bọọlụ si bịa kụọ bọọlụ bịanụ ka isi ndị mmadụ na ịma akụ dị bọọlụ ngwa now nke anyị na-akụzi iwu egwu dị iche iche egwu ọsangwa nọ n'ọgbọ si bata gụọ nke gị ka anyị mara ma ego nwere egwu anwa. Mụ a na-emekwa ya ụfọdụ mgbe nje na ụlọ ụka asị ndị kwaya olugo mgbe unu ya agụ egwu unu ndị ụfọdụ na-akpọ nke ha gospel band ha ofu onye apụta o buru maịkị mụ anọkwa na congregation ị na-ege ka o si na-agụ egwu nwa
o buru ya gaa si ki nke adịkwa mma nekwa onye na-agụ egwu nekwa ka o si na-agụ ya ọ naghị agụta ya ọfụma mana Mike elugo onye ọbụla aka now come and singing the song. Okay, ị na-agba mbọ ịbata 08182426591 ka wakara ekwentị anyị ọnwụ na ọ dị ka ebe ahụ akpọchiri akpọchi ofu ihe ka iyi eji ọsọ jiri ije wee mee baa na WhatsApp nọmba anyị zitere anyị ozi ebe ahụ 070-800-51850 070-800-51850. Ngangito. Anyị bụ dike ụmụ ga-asabịa asabacha lịkalịka ọfụ ala atọda. I love you past my mother, the girl at ya. And only tell your money or give me no See, if you dey calculate the money where you spend on flex, so you for don't build fine house, avoid dodging 2K, just invest. So, maybe every day guy man they collect. Before you do wire, make sure you bless your family first. For the sake of Pankachuku, try to help your brothers Pico. No, they come for ya, come they form busy body. Charity begins at home. No, they buy me drink, brother, give me the update. I am a born again, I know they like the alcohol. Hey. Now hustle be my church, yo. Hallelujah. Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. Hallelujah. $1,000. Yo. Ndezi bụ ya number 1. Ekene si Oguna bata n'ihe omume nke taa egwuregwu ka anyị kpọrọ ya Ekene. Ka egwu nwa bụ na-ege egwu ahụ ọ na-enye gị isi obi ụtọ. Tapiarụ n'isi na obere. Ngwanụ, let's go there. Ngwanụ, give it to us. Wete. Yes. Nke a sị ịchọ my money wete konat the boy asị m wete alat not even messing with my connect. Years ago I'll never forget. They say I no go far. As na the local. As me the boy you local. Nwero local. Sing hafa. Ene na soja oji osupa local. Oh no. People go down your fire master they know. People go down go sane no. Sorry. Can you get me remix egwu a? Koleti nwete na igwa nwadukuto. Ezigbo ụtọ mgbe ọ pụta o mekiri plenty sentences ọkwa ịghọta. Wete koneti. The boy I don't know. Even Ngagigbo. Ne ya were. Mecha. I know listen. Unafugo. Manananuko kwaka. I can't fight like Yokozuna. Too much money for my nigga. You too like money, Mona Lisa. Swallow money, say Movita. Send you answer for me, make I balance. She confirmed the bag. Hello. Ezigbo nna. Iyo ndị ezigbo.
Hey, Papa, wa me. One and only nwoke dị mma. Spotless from Ogun State. Spotless onye ọma. Ndị Ogun na-akpọ ekwa nke onye ọma Ogun steeti. Ngwa spọtụ anyị spọtụ asọtụ anyị. Mkpọ gị ngwa gị wale ya ịsọ wale ya nsọ alụ gị je wale ya. My first time caller. Come put a police escort. Meow. I can make Gregu Castel. Eh? I can make Gregu Castel. Castel. Gbaga n'ilu na onwe dị. Anyị nye gị beat. Nye gị ịchaka. Ka ọ na-akụ aka. Ya nke mmemme. Ọya. Ọ mbido. Bido na-aga n'ilu nna ha. Ọ kwara apụ. Ha, ị nwere nsogbu na. Okay. Ada bekee bụ Fangal University. Ọ dị na debate ma ọ na-ara with Wiyo. Ibi santi ma ọ na-ala ịga pati. Ọ na-epiti nwa maka nwa m chukwu ya mesari. Aka m jiri egwuregwu. Nwata nwere ukwu nnu. Dozie pochifa a na-enye m ukwu ngwu. Hey! Ọkwa nke nnalị nke ikpeazụ a. Ọnwụ ya nọ na mbido egwu a. Ọ dị m ka ọ na m anụchala ihe ikwuru ọfụma. Ọ bụrụ ihe m bụ n'obi ka ikwu. Asọ ihe ibu n'obi ka okwu. It's all my money with the colat. Ka onye na-aga chọọchị ma nweta alat biko. It's my connect. Yes, they go, I'll never. Alright, onye nwa akpọbu ka m na-akpọrọ egwu a connect ngwa were ya. Wa ya ka onye na-asị na ị dị local. Who is that person? Hello? Okay. Finish egwu ọzọ kpọọ m. Ọ dị easy. Wele ya nwayọ. Free me. Nke eziokwu bụ ihe anyị bịara Lagos imewo hustle mana egwu awụ connect ke nke gị nwa ma agụ 08182426591 egwu anwa na-abụ ị na-agụ ya ma ị na-ege ya ọ na-enye gị obi aṅụrị 08182426591 ihe a wee egwuregwu anyị ga-egwugide taa tili ma ọmị akpọ anyị si ngwa lọtawazie Ngangigbo ọ dị mma ịkarịkwa n'ime egwuregwu na Hot 93.3 FM Hot 93.3 FM redio na-ekpo ọkụ redio na-asụ pụtụpụtụpụtụpụtụ ada bekee a DJ Jemba DJ anyị isi na nwa iyo ka nọkwa ime studio na-asị gị bata n'ọgbọ yes ị nọ na-akpọ anyị si nye m efe ka m gụọ ọrụ egwu onwe dị m n'obi anyị enyego gị efe ugbu a signal 08182426591 ka ị ga-eji na-abata n'ọgbọ bịa ka egụpụta egwu nwa dị gị n'obi ibu n'obi ị chọrọ ego mana chetakwa ma ọ wụ na ebe anwa na-enye gị nsogbu ị na-agbalị ka ịbata ọ dịka ụzọ adịrọ enyela onwe gị nsogbu na 07058005185 ka onye nọ n'ime ebe a okay ngwa oge elugo mgbe nwa ga-ebidokwa bata n'ọgbọ gụpụta obele egwu nke dị m n'uche nke nwa ga na-agụ wụ nke ka m chọpụta ya ka m chọpụta ya obere just nye m obere ohere ka m chọpụta ya anọ m achọ ya nchọpụtazie ya ngụpụta ya mana ugbu a ọ gị nwa nọ n'ọgbọ bịa ka ị gụọrọ anyị egwu dị gị n'obi 08182426591 ịmagonu na nwa nwere olu eji agụ egwu nye m ịchaka first ka m gụọ nke m ngwa let's go there
nkemo nganga nganga kam ganeso nganga onye chimereze nganga nganga onye chimereze nganga kam okay sinagogo m nke m ọfọzie gị nke a part 1 mana a na-enwe album si na album pụta ịbazie n'ọzọ kenye nọ n'ọgbọ hello okay we lost you there ma ọwụ ndị bekee 08182426591 ka ihe anyị na-eme taa anyị na-egwu egwuregwu and anyị na-enye gị ohere ịbata n'ọgbọ wee egwu egwu nwa na-enye gị obi aṅụrị ị na-egere egwu anwa ọwụ Fino ọwụ Flavor ọwụ Zoro onye ọbụla ọsọ ya wụ ma ọwụrụ egwu ndị ichie onye ọbụla agụrụ egwu anwa ohere dịrị gị ime gịnị ịgụpụta ya akpọgo m egwu ndị na-ewu ugbu a ka m chọpụtakwa nke ndị ichie maka ndị nwere ike si nyegodo m high life o nwere ike ọwụ nọ Sadebe na-amasị gị nwee ike ọwụ nọ oke Oliver de Coke ha nke ọbụla sọ gị ị chọrọ ịgụ ohere dịrị gị ime gịnị ịgụpụta ya sọ ka ị ga-eji wee nweta anyị ewu 08182426591 ngwa ka nke esi n'ọnụ maazị Osita Ọsadebe wee pụta ka ị na-akwado onwe gị testing the mic clear your throat o si wee sọ gị come and singing the song daalụ sọ Hey, Homa, hello. Abami. Ah? Abami Izuchukwu. Izuchukwu ka ebe si na-abata n'ihe omume nke taa. Ebi m n'Ikọtụ Lagos. Ịkọtụ ka egwu anwa wee na-egere ya ọ na-enye gị obi aṅụrị. Maka egwu egwu ka omume. Ị chọrọ ịgụ gịnị? Ịbụ onye na-eti egwu. Oke nke onwe gị. Ya. Ngwanụ haba. Jee n'iru na gwọrọ onwe gị nke chọrọ ịgụ. Olisa dị n'eluigwe dị n'apanye n'isi mere n'ule. Olisa dị n'eluigwe dị n'apanye n'isi mere n'ule n'ụwa. Otuto dịrị gị ite mere mụ. Anụ m ekele gị n'isi mere mụ. Ndụ m dị taa. Ọfụmanụ na haba. Nna n'ihi na-ekwu. Olisa dị n'eluigwe dị n'apanye n'isi mere n'ule. Olisa dị n'eluigwe dị n'apanye n'isi mere n'ule n'ụwa. Ara ekele m unu enye gị otuto dịrị gị n'ihi mere mụ. Anụ m ekele gị n'ihi mere n'ule n'ụwa. Chukwu biko nara ekele m abụ otuto ka m dịga. Chukwu biko nara ekele m abụ otuto ka m jiri bịa egwu ọtọka nna inwe olu ịbago studio wee mee egwu a ka o si wee kwesị iji wee mee ya ka na-akwado ị na-akwado dongwọlị Chukwu ga-enye gị oge ihe eji wee mee ya imecha ya dongwọlị mmekwe gị nkwa na anyị ga-ebute ya n'ime nganga ọkwenye na-agwọta correct kemgbe ijikwa na-eme ya ngwanụ bye see you Olisa bi n'enu n'ihi mere mụ aga m ekele gị n'ihi mere mụ Olisa bi n'igwe n'ihi talenti dị hapụ ihe a talenti dị o juru eju bara abalụ ndị be anyị na-emekwa ọfụma let's go Ibu ozigbo mmadụ nọdụrụkwa n'ofele biko jisi ike n'ụwa nwanne ife na-alụ ọlụ ike mmadụ ibe yi n'anya melụ mmadụ ibe gị kwesịrị imenụ ezigbo mmadụ
unu taa? Igbo okenye Igbo obele nwa. Onwe gotegori na-achọ onye m ohere ka m gụọ egwu dị m n'obi. Taa na egwuregwu anyị nye gị ohere anwa sị gị bịa gụọ egwu anwa dị gị n'obi. 08182426591 ka onye nọ dị ya. Okay, si n'ebe redio gị nọ, ohie ọma, si n'ebe redio gị nọ pụọ o ịgbanyụọ dị redio. Ehihie ọma. Ehihie ọma sa, ehihie ọma ka onye anyị na ya na-ekwu. Ị na-anụ ihe na-ekwu? Ọfụma sa, anọ m anụ ihe na-ekwu. Mana ihe gị gbanyụọ redio gị sa. Agbanyụrụ ya redio ọzọ ebe mara egwu na-akpọ. Okay. Ọ dị ka ị nọ n'ime ahịa. Ọkwado emezi mkpọtụ? Ọ dị emezi mkpọtụ. Ọkwado emezi mkpọtụ? Ọ dị mma ugbu a. Ehihie ọma. Ehihie ọma sa nnọọ. Wiyo. Ezigbo nna pam daalụ nnọọ. Onye ọya aka mpede. One and only sir. Ada ndị Igbo niile. Yes sir. Ọkacha mma. Isi m n'eko. Yes sir, no sir. Wiyo, ọja kpatakpata. Ka mụkwa down onye isi nke ị na-etinye kpatakpata. Ịghọtago mụ na-echekwa ka meelụ m aza ahụ meelụ m majik ị na-etinyezi m ọga ka m were ụjọ kwere ịgwabekwa anyị aha gị sa ngwagwazi anyị aha gị mana gwanụ anyị aha gị tupu ịgụwa egwu. Chineke na-eme mma imena ekene dịrị gị n'imela. Chineke na-eme mma ome mma eze ebube ekene dịrị gị imena. Bye. Ihe a ka eji wee kpọọ ya egwuregwu nọ na-ajụ nwa amadi kpọrọ anyị biko gwana anyị aha gị mana nke ka ya mkpa wee ọgwụ anyị aha na so n'osi wee gụ ya dịrị karịa mkpa na so ka mma na ọ jere n'iru wee gụọ egwu nwa tupu hello ehihie ọma. Ehihie ọma nwunye obodo. Ezigbo nna ahụ onye ọma. One and only sir, ekene m gị. Ise. Ehihie ọma. Master Seed from Galiga. Master Seed. No. Master Seed, yeah. Master Seed, ọ dị ka inwe album. Ọ dị ka inwe album. Ngwanụ jee n'iru. Agwọ na anụ. Chukwu nye m ike ka m tabu ise labite abụọ na nke m ise. Ọ dịrị eze obodo bụkwa ije. Ero na anwụ ikpuru omenise. Ọ na-ege ntị. Ya nọọsụ n'ikpuru agbade ntị. Chukwu nye m ike tụwa anụ na ntị. Jemiji Jam Baba de Beji. To my life, Baba de thank you. Hallelujah. Aga m etikwa gị Chukwu nye m ike aga m erite ise. Labite nwanne ọbịra abụọ. Echibi ise emekwa n'ego abụọ. Let's move on. Ọ na-ege ntị ridise n'oron. Masasi ji gbam ana m anụ. Onye mmemme ebe ọ bụ na nna ga. Abụsị ya no one distraction. All I want to be connection to go let him have to get the nation. Singing on the condition. Already Master City. I'm gonna do can sign dog in the record label. Yes, sir. New records. Okay, another my yes, so Chugoli Sanya money. You have one answer of the money. Then Lisa, you come the money. Mama Harapo. I'm rapping. No, I nature my ego. About a studio now. I'm rapping. Oh, we have my rapping now. So can Mary get back up. Man, I don't worry. Don't worry. Hello. Batagoni High Mesa or ma. Hello, this is your mom. Oh, your mama. No. That's pound from dollar. One and only ma. Pound and dollar. One and only ma. New Year.
Nwaanyị dị ka achọ nwaanyị ọma. Ada Igbo gburugburu. Onye isi akpọ m ya na ọ na-eme m n'abanye na mmụọ. Chọọ m ịbanye. Because amala m na aka ejighị nne aka ejighị ka iji aka kpee ka mmalụ ka isi aza gị. Ada kekunune. Anyị dị mma ma ama m na ọ ga-enwe ire egwu na-awụ ị na-ege egwu a ọ na-enye gị obi ụtọ so obi ụtọ ngwa gụpụta egwu ahụ. Chineke dị n'elu ka m chọrọ ije kele onye mere ka ndụ fọrọ anyị n'ụbọchị nke taata. Yes. Okay. You know they use me play. You carry me. Chai. Right from carry to your Chai. Oh. You feed me love. When something to you fought for me. Chai. Right from fight for the girl. Chikunjanisi. Jesus. Daddy. You know they Use me play. Na, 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 na. na. You know they use me play. Olumado. You carry Hey, abam di memo. when some carry When their they carry God. their chineke wo. You feed me love. Chikunjanyi sinama. When some feed their God. Ebubenja You bamba. fought for me. Kezibo. When some fight for their God. Jesus. You know they use me play. Na, na, Hey, na, hey, hey, hey. na, na. Hey, you know they use me. Oh, jigi egwuregwu nke weziokwu o nyere gị You ndụ. could not touch, but just what she had not touched. In a castle, Bendozo na-enye chi ha nri. in my equator, here in the world, I'm where you should be, Okay, ị chọrọ ịgụchazi abọm a ọdụmma nwaanyị mana ịgbakwa ya afa gị nwaanyị ọma ezigbo ada Igbo. Ngozi na. Ngozi Ikorodu ọkwa nke Ikorodu. Ka m sịkwarị ọdụmma Chukwu agọzigo gị nwaanyị ọma ya dịrị gị na mma ezigbo olu. Na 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 na. You know they use me play. Hello. Hey, check out my address. Hey, nwoke. Mma kọtụ phone now. Mba kọtụ phone now. Ọ gịnị dị? Kene na-eme ndebe anyị. Unu ga-abatago first. Unu anụ unu ada bekee. Ọwụkwana m na-asị ekene na nwiyo. Mana ị ga-ahapụ onye nụrụ first na-eti nwiyo. Ọ gịnị na-emezi? What is the problem here? Ada pounds and dollars. Ada pounds and dollars nke gị kwa. N'ebe ekwanụ nji eme gịnị? Nnọọ. Nwunye obodo. Nna ndị ezigbo ya papa. Kekere mena. Nnọọkwa ị nọ n'elu ụwa na ka o si adị elu. Udo.
ka ite na. Ịma akọlụ. Nna anyị nọ n'elu ụwa na ọkwa mpụta nna ka ndị na-achala ha 1 or 2. Hazi. Ọ Palace na-ekwu. Onye ọma Palace. Mmadụ ito esigo Ogun steeti kwa ayo. Nna unu ekwesikwa Ogun. Ka m sụọlụ gị by 3300 wele ya. Ọnka wee gwe chọzi igu nwe ihe obodo nwe ihe opium ọkwa ifugo n'ihe mere onwe gị. Isi it na 08182426591 ịbata n'ọgbọ ndị mmadụ na-eche ikwu ihe a chọrọ ikwu ma ịgụ egwu jee n'iru na ọ nakwasị gị ekene mana take it easy give time for everything to be happening ngwa were egwu nke Anywhere you go, if you don't see woman, one day we go try. But your portion never full like your portion never put in it. Obodo silike na ndị Igbo rabana abanye bafu ebulike wepụta Ugochukwu nyela anyị nyanwa ka eji aga n'ụlọ Iyoko Hello. Obodo. No. Adapa Sandalas. One and only. Who you Obodo? Nekene. Na almasi na mo kone dazi dedi na mmụọ ya. Na na mmụọ na edi dazi na mmụọ na egwu nka. Kedu ihe okwu ka kai dazi kaba o? Na ya ba ego crusade na nganga all time crusade. Na wada na kpọtụkwa mmadụ. Be delugo mafia now. Any day me for special praise and worship. Emukwa ya kazi mu no be na atopilo mu edi na ge dida. This man. Ya dey take it okwanga ka dey na bagokwa na na be na ji emukwa bu na chigo ipada mba ke tili na kita na ba. Me yo ni sinde kwa ya no no kam. Ama na ya akpa awapụ nụ. Me yo isi ndokwa ya ozugbo. Mengi wonye isi instrument. Wee ya ọzọ, ma ya community na mma ya. Ala mụ na iso. Wanda maka oge ka ya kere Igbo na-ege ntị. Igbo ba daalụ no ya possible dey ku ara akpọ from Ikoyi. Ma possibility. Ka esi adị that way now. When ya na. Na onwe ihe ọzọ anyị nọ n'ụlọ ka anyị na-egelo anyị. Ụbọchị tata ma nụ mma na ụbọchị anụlụ nganga ịma na onwe ka ọ dị. Emara mbọchị egelo nganga na ịmago ụmụ ife Tuesday, Thursday na Saturday arụ ndị a na-akwadolu m ya ana m akwado ya akwadodebe nnọọ. Ịmara high chief ọkụ ịnwe idea high chief ọ batara ụnyaahụ. Mgbe ọ kwesịrị anyị ama nna. Asọ ya ọbụla gbagotebe asọrọ ọkụ ka anyị were ya afọ eji bata. Na ka were ya afọ ewetara anyị. Nwanne gị anyị lụgụọla anyị egwu. Na ịma na nwaada ga-agbụsi egwu a kịta mbịa lose my voice. Mbịa lose voice n'ime maka aka si na mmụọ wee pụta kịta mana udo dị. Ịma na egwu na-atakarị m ụtọ bụ egwu ụmụ obiri Igbo a nke ọ sị onye bili ibe ya bilie ewube owe ka anyị jee ekiti ọga m egwu na-ekwu ya so ọ bụrụ na ọ ka m gụọ ya enwekwa m ike eretala obele ka anyị chọwa dị egwu ka anyị gụzie maka iwere onu agụọ ya na-eme na ya abuse egwu a nwere onu agụ egwu ịma na ụmụ obiri Igbo ya achọrọ m bịa ebe a na iwere ya gụọ ya ha emega arrest abuse of egwu ya na lọya ha ya eso wee rapụrụ m ebe a ya ike okwu na ụka adọrọ m ka m gba nkịtị ọ ya bụ kpọzie ya bụ ka m gele egelu bika mmebi ya ka m si meghere ahụ chibiri ga egwu ama gị ya anwere ọnọdụ na mma daalụ. Oke, anyị nwere ozi bata ebe a onye nke a chọrọ ịgụpụta nwaba ịbịa Lagos chọọ ịbata n'ọgbọ ka ịgụ egwu nwa mana nsogbu adịrọ nwaba si na ego bekee na nwa iyo nke egwu kacha atọ ya ụtọ wụ egwu Flavor nke ọkpọ ada in fact o depụtacha ihe niile Flavor gwụ n'egwu anwa chọsị ka m kpọrọ gị egwu anwa nwaba maka na ikwu ha bata n'ọgbọ wee egwu a ngwa were ya. Nganga Igbo. Nganga Igbo. Ọsọ pụtakwano.
N'ihi obodo. Ezigbo Igbada. N'ihi obodo. Totompo husband material 42.86 years. Ego bekee. $1,000, sir. Ehihie ọma. Ekene m gị, sir. Ọnwa aba. Okay, so gị batazie n'ọgbọ. Nna na-agwa gị men asị ka akọ onye n'isi na. Ngwanụ gụọ ya n'egwu gị. Nna m agụ ya ụwa biko eweli iwe. Ị gaghị agụ ya. Ọ na-ewute nwaanyị ma na-ewe iwekwanụ. Ọzọ ngwanụ. M gụwa ọzọ na. Jee n'iru na nwaanyị. Okay. Agụ na-eche mba, agụ na-eche mba, agụ na-eche mba mo. Lekwa na agụ na-eche mba echela Igbo niile. Ya. Onye mmeri pati ọbasi. Agụ na-eche mba. Agụ na-eche mba. Agụ na-eche mba mo. Lekwa na agụ na-eche mba echela ụmụ obodo niile. Ya. Onye mmeri mgbe oge echi ruru. Ọ ga-adị ka ọlụ ebube. Ndị na-amaghị ga-amara na chi anyị na-efe eji Lagos. Mana nwa bụ ọnwa ofu ya nchọ ihe oge. Nke nwa m na-eme ka eji spice ya up, etinye nnu, etinye ose n'ime ya. Yes. Ihe anyị ga na-eme ewe egwuregwu na Hot 93.3 FM. Ego bekee na Nwiyo ka nọ n'ime studio na-asị gị ime nwere ihe dị n'ime egwu ọwụ na-egere ya na-atọ gị. Who are you? Ka onye nọ n'ebe anwa. Mba, netwọk mere gị ihe. Osikwa anyị n'aka 08182426591. Flavor ị ka n'ebe a. Hello. Ehihie ọma o. Ehihie ọma, sir. Ehihie ọma o. Ehihie ọma, anyị na-anụ gị. Ọbatago. Aha m bụ Chukwuodumegwu Kelechi. Chukwuodumegwu Kelechi. Ị nọ na Lagos? Na Lagos ka m nọ. From Ikotu ka m na-akpọ. Okay, ngwa ka egwu na-aka atọ gị ụtọ ị chọrọ ịgụpụtara anyị. Kpọta egwu nke m ka m chọọ ngụgụ. Ngwanụ jee n'iru nna anyị. Ebube. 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 You have turned my name to sweet. You have made me great on earth. What a miraculous King. Heaven and earth adore your name. Mighty my name battle. Kings of kings, Lord of lords, everlasting God. Every I'll go to no. Nado money, he baligo. Ayana, on my love, my way over the Ezigbo ma na ndị mma sign na my record label agbagote You have lived my God. Ebube Chaije Mono. Last call for the day. Hello. Ada bekee. Pounds and dollars, daddy. Ada n'ihu akwụkwọ anụ. Naanị m. Onye obodo. N'ihe ndị ezigbo ya kpọtọ. Ebe igide alụ ekene m unu. Maazị Ebuka from Apapa. No, Maazị. Ebus nwa mama. Daalụ. No. Achọkwa m n'igwu egwu. Jee n'iru nna anyị. Ya. Egwu m na-agụ na eni ihe yizi. Eni ihe yizi. Mmadụ nwanne gị pụta. Ọ dị ka egwu a ka anyị ga-eji na-ahapụ. Ọsọ n'ebe ahụ. Ndebe a na-eburu ike wee pụta.
Gwam Christenses daalụ n'ọdụ mma. Alright. Nna ọ dịka na anyị n'obi ọ dịka ịma ihe ikwesị nna egwu niile mara mma mana ịmago na anyị ncha na-abata n'ime nganga wu ndị Igbo ọkwa ịghọta ọ ya mere if you know see Igbo man nwanne ka ime gịnị anywhere you go egwuregwu nke taa bịago na njedebe ọ bụrụ na ugbu a ka ị na-abata n'ihe omume nke anyị sorry I am sorry anyị agaghị ebukwa okwu ọzọ maka gịnị maka na oge abịago na njedebe mgbe anyị ga-alawazie maka na ekere ọrụ eke ndị ọzọ asịgo anyị bịa lawazienụ maka na oge unu agwụgo anya mere nji na-asị unu onwe ihe ọbụla ị na-eme na mpaghara Lagos chọọ iji na-akwado ihe omume anyị ebe a bute ya ebe a ka enwekwa ike inye anyị ohere ọzọ ego bekee gị jeje mbe gị ji anyị ise gị ji aba mba na-asị gị nọdụ mma biko ihe ọbụla ị na-eme mee ka ịshọ na ị na-enye onwe gị obi aṅụrị na onwe ihe ka otu ahụ onye nọ ndụ ga-akpata ego onye nọ ndụ ga-achọ ihe ọzọ niile nwee ike iji wee chọọ ụwa mma mana tupu nke anwa na-enye onwe gị obi aṅụrị anyị afọ taa ka afọ echi Nganga Igbo.